of the title names women take in Igbo land is Osodieme 1. Guys, welcome back to my channel. Today we are going to be talking about the title names that women take in Igbo land. The general name for women, those are title names. The general name for them is Lolo. Lolo. Particularly those ones that their husband are chiefs, you understand? High chiefs. Lolo. Lolo. High chiefs, the wives of high chiefs. Igwe, Eze, Ozo, Nze. Call them Lolo. Ichie, ndị ichie, nwunye ndị ichie. Abụ Lolo. Igbo mma mmanụ. Nnọọ n'ihe omume anyị nke taa. N'ihe onyonyo YouTube m. Ọ ka bụkwa mbụ Nwaada Adaeze Ono, onye na-ewetara unu ihe omume dị iche iche n'asụsụ Igbo. Were na-anabata unu na nke taa n'igwe onyonyo YouTube. Ana m asị unu jidekwanụ ka unu ji, dịka unu si enye m nkwado unu. Ị nọnyere m ihe omume dị iche iche na-ewetara unu n'ihe onyonyo a. Daalụ nne. Na nke taa anyị ga-eba anya n'aha otutu dị iche iche ụmụ nwanyị, aha otutu ha, aha echichi ụmụ nwanyị na-enweta n'ala Igbo. We will be talking of the title names given to women in Igbo land. We're going title to names for women in mini title names. The first one of the title names women take in Igbo land is Osodieme. Osodieme means a woman that do things together with her husband. Say in terms of politics, most times politics, she might be the commissioner for education, she might be women leader, name it, but a political aspirant, you understand? Osodieme. And the husband might also be probably a senator or a governor or even a president. Osodieme. The both are influential, so they are always seen in doings. Say doings get level. So Osodieme is a woman that is always doing with her husband. On the other hand, Naza Osodieme. Adịmma. Ọzọkwa bụ Erienyibe. Erienyibe is a title name for generous women that don't eat alone, women that are not stingy, women that eat and they share with others. Say Erienyibe one of Aniri, Erienyibe one of Abatete, Erienyibe one of Oketiti, Erienyibe one of Ugbo, Erienyibe one of Waniboji, Erienyibe one of Nsukka, Erienyibe one of Opi, Erienyibe one of Umuahia, Erienyibe one of Ikeduru, Erienyibe one of Ihituboma, Erienyibe one of Abatete, Erienyibe one of Umunochi, Erienyibe one of Ogo, Erienyibe one of Ititingu. Ọzọ bụ Odiukonamba, a very rare species of woman. Odiukonamba, a very rare species of woman. Very scarce, very rare. You don't get to see this kind of woman anywhere. She's very rare. Odiukonamba. Maybe Odiukonamba 1 of Nigeria, Odiukonamba 1 of Enugu State, Odiukonamba 1 of Ugbo, Odiukonamba 1 of Aniri, Odiukonamba 1 of Umunochi, Odiukonamba 1 of Umuahia, Odiukonamba 1 of
Imo State, or the call number one of Navy, or the call number one of Aguata, or the call number one of Oka, okay, or the call number one of Asuka, and so many other. Ijele wine, Ijele wine. When you talk of Ijele, you talk of a great masquerade in Igbo land. Ijele is a very great masquerade in Igbo land. So when you now call a woman Ijele wine, you know that it means she is a great woman, a woman of substance. Ijele wine. Wherever she comes, she's well respected. Why? Because she's very influential, and when she says something, it remains the way she says it. No one can contend with her. Ijele wine. Adima. Ọzọ Agbara wine. Agbara wine is a very strong and brave woman. A very strong and brave woman. Agbara wine. Ọzọ bụ nwanyị Kibia. Nwanyị Kibia means a woman that is stronger than the others. A woman that is stronger than the others. Nwanyị Kibia. Nwanyị Kibia. Also, another one is Adadioramma. Adadioramma. Adadioramma means a daughter that is cherished by all, a daughter that is valued by all, a daughter that is loved by all. Adadioramma. Adadioramma. Another one is Nwanyị bụ ife or Nwanyị bụ ihe. Nwanyị bụ ihe or Nwanyị bụ ife means a woman is something. A woman is very valuable. A woman is very important. Nwanyị bụ ihe. Nwanyị bụ ife. You cannot mention the name of a community and talk about their progress without mentioning a woman. Nwanyị bụ ife. After all, who gave birth to those people that formed that community? Is it not a woman? So, nwanyị bụ ife. Nwanyị bụ ife. A woman is very valuable. Women are the strength of the society. Women, they are the strength of the society. Nwanyị bụ na obodo na-aga n'ihu. Nwanyị bụ ibi. Ọzọ bụ ọchịrị ọzọ. Ọchịrị ọzọ. Ọchịrị ọzọ means a woman that gathers and nurtures. She's a very good trainer, a very good disciplinarian. Ọchịrị ọzọ. Oh, if she trains you, you will become very, very valuable in the society. Ọchịrị ọzọ. Ọzọ bụ Obidia. Obidia means the heart of her husband. The heart of her husband. Obidia. It's a very nice title name for women that are always pampered by their husband. Obidia. Obidia. Obidia, the heart of her husband. The husband is always thinking about her and always mindful of her. Obidia. Nne mụrụ ọra. Nne mụrụ ọra means a woman that gave birth to many children. Nne mụrụ ọra. Or you can say ọmụ iri, ọmụ iri na abụọ, ọmụ iri na one ọbụna ọ mụrụ. You understand? So, nne mụrụ ọra is given to a norm. A norm, a woman that gave birth to more than 10 children, or from 10 upwards. Nne mụrụ ọra. Ọ dị mma. Ebe a ka anyị ga-akwụsị omume anyị nke ụbọchị taa. Eji m aka na isonyere m nke ọma dịka m wetara unu omume nke taa. Biko, ihe bụ onye afọrọ taa ga-afụkwa gị echi. Daalụnụ dịka unu si esonyere m n'omume na-eme na YouTube. Daalụnụ dịka unu si akwado m. Daalụnụ. Biko, gosikwa ndị agbata obi gị, gosikwa ndị enyi gị ihe m na-eme n'ihe onyonyo YouTube ka ha na-esonyekwara m. Ana m ekele unu nke ọma na-asị unu nke unu na-eme ya gaziere unu. Ogologo ndụ na arụ isi ike.
ka m na-ayọ n'isi unu niile n'otu n'otu. Ka emesịanụ.